aha m bụ Odoziakụ Chinyere Aneke Ogbonna. Abụ onye na-ekwupụta ma na-akọwapụta ihe gbasara Igbo Ekunie. Igbo Ekunie onyonyo bụ ihe ehiwere ebe anyị na-atụ ntọala ihe gbasara Igbo, na-eme omenala Igbo maka onye ọbụla na-eme ha omenala ha, ebe ahụ onye a na-ekene na ọkpọrọ omenala wee jirimara, ọ wee jirimara ndị Igbo. Kedu ka esi ama omenala? Omenala na-awụ ma ka esi eke ekike, ma nri a na-eri, ka esi ekwu okwu, ka esi eje ije, ka esi eme ihe niile dị iche iche, ma egwu a na-agba agba, ọ na-egosikwado omenala ndị ya. Ka Igbo ji asị omenala ndị gịnị ya tara ọjị. Ndị ọbụla nwere ihe eji mara ha, mana omenala Igbo niile wụ ofu. Ile ya na ibe ya dịkwa ofu, ha na-enwe nghọta. Omenala Igbo chịkọrọ ọnụ. Ka Igbo si alụ nwaanyị, ka Igbo ji eji ọjị eme ihe mmemme dị iche iche, ka Igbo si eji ọjị agba ndụ, ka Igbo si eji ọjị ekpe udo. Igbo ji ọjị na-agọzi nwaanyị na-amụbeghị nwa, na-eji ọjị agọzi di na nwaanyị alụrụ ọhụrụ, na-atụ uge mmanya, na-ekpe ekpere dị iche iche. Omenala Igbo na-awụ otu ya kwa omenala ha na-akwari ya ugwu ọfụma ọfụma, maka Igbo enweghị agaghị anọ ejighị omenala. Onye hapụrụ omenala ya laazụ, hapụ asụsụ ya laazụ, kedu nke onye ọ ga-aha? Ma onye hapụ ebe obi, ọ ga-awachi na mgbali onye ọzọ? Asị gịnị, ebe onye bi ka ọ na gịnị awachi. Ya ka anyị ji na-ewepụta Igbo Ekunie si ihe ọbụla ihe na-agbagwoju gị anya, mana o nwere ihe na-eri gị nri n'ume, ịma ka a ga-esi kwuoro gị ya. Ịkpọtụ anyị na Igbo Ekunie, anyị ga-abịa kọwapụta ya, kwuo ya, ihe ahụ ibu n'obi, anyị kwupụtere gị ya. Maka Igbo Ekunie dị ka ebe eziri anwụrụ ọkụ ozi, ọ na-eru n'eluigwe. Ebe mmemme dị iche iche unu na-eme, unu si agba mmanwụ, unu na-agba ogene, unu na-agba udu, unu na-agba ihe dị iche iche, alụmanyị, ọtụtụ ihe mmemme dị iche iche. Ụfọdụ ndị ama ha ka ha ga-esi wepụta ya ka ụwa niile mara. Ma ọtụrụ Igbo Ekunie, anyị ga-abịa wepụta ya wee gbasara ya bụ ozi. Ebe ị na-eme azụmahịa, nwere ike onwe ihe ị na-emepụta, ụfọdụ ndị amabeghị na ị na-eme ihe dị otu a. Ụtụrụ anyị nke anyị ka ebu, anyị ga-agbasa ozi hụ na ihe aha gịnị gbasara ebe niile. Ihe ọbụla nwere ihe owu mmemme omenala, ihe aka na-emepụta, ọrụ aka, anyị ga-ewepụta ya gịnị na Igbo Ekunie. Igbo Ekunie anyị gaziri ụwa niile, ọ gara mpaghara dị iche iche, mba ofesi a na-akpọtụkwara anyị na-ajụ ajụ dị iche iche. Na Igbo Ekunie wee ebe ọ ga-awụ onwe ihe chọrọ ịjụ ajụzi ihe dị otu a, kedu ka esi eme, ịkpọtụrụ anyị jụọ anyị, wee isi anyị bịa, anyị ga-abịakwa otu ọbụla isi chọọ ya, anyị na-aga ime ya, hazie ya, na-eme gịnị ka ihe dị mma, ka ihe gịnị dị ziziri, ka ọ dịrị anyị na mma. Mbọ Igbo Ekunie na-agba ihe abụrụkwanụ maka ndị nke ugbu a, ọ maka ọdịnihu, maka uto ntochi. Ụmụaka anyị na-agba ugbu a, onwe nke na-asụ asụsụ Igbo. Ụfọdụ a na-anụ ịsọrọ ha Igbo, ha sọrọ gị asụsụ ndị iti. N'ụlọ akwụkwọ, asụsụ ndị iti. Nwa ime ọnwa gị bido sụwara oyibo, onye jụọ gị si biko nwa m anaghị anụ Igbo, nwa gị ga-anụ Igbo, kedu ihe ọ ga-anụ? Ọ na-awụ mgbe mbụ ndị ụmụnna anyị nọcha mba dị iche iche na-abụghị ala Igbo, eru oge a na-emechi akwụkwọ, ha na-akpọlatasị ụmụ ha ụlọ, ha na ndị nne nne ha maọbụ nne nna ha nọrọ n'ụlọ. Ihe a na-eme inye aka ụmụaka amụta asụsụ, mụta omenala. Mana otu o si dị ugbu a, anyị niile dịka nwezi onye na-achọ ịgbada ndịda ahụ anyị hụ ebe a ọkụ na-enwe, ihe niile na-eme. Mana ọtụtụ ihe na-eme ugbu a na-egosi anyị na anyị ga na-alarụ ụlọ, ga-emezi ebe anyị, ya adịkwa ka ebe ahụ anyị nọ. Ọ na-awụ emechi akwụkwọ, anyị nwee ike kpọrọ ụmụ anyị, ha alarụ, anyị zi ha ihe awa kpọtụrụ ebe nne nna anyị ma nna nna anyị bi. Lekwe onye gị na ya nwanne, lekwe nke a, lekwe nke ọzọ. Maka na ebe anyị bi na mba ofesi, mba obodo atụrụ a na-akpụ township, ụfọdụ ha anaghị agba ndị nwe nwanne ha. Mana ịla ụlọ isi a, nwanne gị nke Uche, ihe awụ ụlọ ha, nwanne gị nke Chizaram, ihe abụ ụlọ ha. Lekwa otu isi dịrị ịkọwara ha, maka ha na-egosi mmadụ ogene nwanne ya. Maka mmadụ apụ echi, ụmụaka gaa na obodo atụrụ a na-akpụ township lụọ nwanne ha. Ụfọdụ emeela ya, mgbe a ga-emezi achọwa ebe a ga-agba orikọ, chọwa ihe a ga-eme. Mana ịkọwara ha, mgbe ọbụla mmadụ gwara nwa gị nwaanyị ọ ga-alụ ya, sị iwe onye ebe, kedu ezinụlọ gị? Nke nwoke ajụ ajụjụ tupu a na-abanye, karịa na-abanyego abanye, ọwụ na mmanụ akwafugo akwafu, mmekọta dị ya. Ọtụtụ ihe dị mma nọ n'ịlara ụlọ, ịgba mbọ kpọrọ ụmụaka ụlọ. Anyị nwabụ ndị mmadụ ana, ụfọdụ ụmụ nwoke na-anọ n'ebe mba ebe ha nọ lụọ nwaanyị, gbaa nkwụ, mee ihe niile. Nwaanyị ha lụrụ alụ amaghị ebe o si, ọmaghị omenala,
ọ maghị ndị nwunye di, ọ maghị ụmụnna, nwee nke ọbụla ọma. Ụdị ihe adịghị mma. Mana anyị na-alarụ, anyị na-emekwa ụmụ ihe ndị ahụ anyị hụrụ na ọ dịghị mma mere anyị anaghị achọ ịlụ ụlọ, anyị tie aka mezie ya. Maka emezie ala Igbo anyị adịrị anyị mma. Ebe ụlọ ụka anyị, ụnụ anụ ka a na-ekwu ya, ebe na ụlọ ụka anyị ya dị ntụ ntụ, nwee ihe meziri. Mana ebe anyị nọ, ebe mba dị iche iche, anyị na-emezi ebe a na-atụ ego, na-eme ihe dị iche iche. Mana ya na-emezi ebe anyị si pụta, ka anyị ghara ịkwa na ebu gịnị ọka mma na ama. Igbo Ekunie na-akọwasị, biko akụrụ ụlọ ka ọ na-adị mma, nwata agbagbuo ya bulara nụ nna ya. Ihe ọbụla anyị na-eme, mee ya n'obodo ebe anyị na ọ dị mma, anyị ga-mee ya n'ala Igbo. Weta mmepe dị iche iche, weta ebe ụmụaka na-amụta ihe dị iche iche. Ụfọdụ ha n'ebe ahụ nwee nke ha na-ama, maka gịnị itiri ekpere ebe ahụ. Mana anyị gbalịa weta ihe ọkụ, weta okporo ụzọ, weta ụlọ ụka dị mma, weta mmiri. Aghara ị na-ejezi ịchụ mmiri, o nyere ha aka. Maka mgbe ụfọdụ ndị agadi nwaanyị ọ naanị ha nọ n'ụlọ, nwee nwata agaghị ikutere ha mmiri, ha na-akpagharị. Mana etinyechara ha ụmụ ihe ndị a, ọ ga-awụzi anyị nwa nọ ụzọ ije, anyị kpọrọ ụmụ anyị lọta, anyị kpọrọkwa ha n'okwu gasị ebe a, ebe anyị na-ekutebu mmiri, ebe a ebe a na-egwu mmiri, ebe a ebe anyị na-asụ akwa, ebe a ka anyị na-etinyeje akwa, ebe a ka a na-egbute azụ. Akụwachara ha ihe dị otu a, otu a ka ọ dị na mma. Ka anyị ghara ibu gịnị ịtọ n'ama. Maka gịnị asịla ruo n'ụlọ, ụlọ gịnị ụlọ gbochi. Ka m na-ayọ, biko kwado na Igbo Ekunie, ka anyị chịkọta n'aka, mee ka Igbo bụrụ otu, mee ka Igbo na-aga n'ihu, mee ka Igbo nweta ihe a ha na-achọ. Igbo ebe ọbụla anyị na-abụ gịnị. Ana m asịkwa unu, ndị ọbụla chọkwara ka anyị bịa n'ụlọ, ịchọ ka anyị bịa n'ụlọ gị kọwapụta ka isi ebi dịka onye Igbo, dịka isi akụzi ụmụ gị, anyị ga-abịa. Ịchọkwa ka ị kọwapụtara anyị ụfọdụ ihe n'ezinụlọ. Anyị na-aga n'ezinụlọ, ma ndị eze ma ndị a na-achị achị, anyị ga-abịa. Otu ọbụla si ekpọ anyị, ọ bụ ebe ị na-azụ ahịa, anyị ga-abịa. Onye ọbụla isi anyị mee, anyị ga-eme ka Igbo gịnị na-aga n'iru. Ịkpọtara anyị na akara eji mara anyị, YouTube channel Igbo Ekunie YouTube anyị, ị ga-enweta anyị. Ịkpọ anyị na akara ekwentị anyị, *8 6 5 3 5 3 maọbụ na ekwentị nke ọzọ, *8 3 3 8 1 4 3. Ịkpọ anyị, anyị ga-aza gị, kwuoro gị ihe ahụ ịchọ gịnị ka e kwuoro gị. Ana m asị unu, ya dịrị unu mma n'Eke, dịrị unu mma n'Orie, dịrị unu mma n'Afọ, dịkwara unu mma na Nkwọ. Ọ bụ Odoziakụ na-asị unu, anyị ka nọ, anyị nọsi ike. Onye nọ gịnị ya nọsi ike, ya dịrị unu mma.